n'ọlụ njem ma moto mba niile ka m na-ehichapụ ọrụ akwụ mmadụ taa n'ọlụ mmiri ije ile ọma ije ọma njekọ na m na-afụchapụ ọrụ ndị otu gị na ndị ka ọ dị ọcha na gị enwe na onwe gị. Ya chake asị m na ọwa m ya chake ide mmiri chake na-eke chake n'oyi ka chake n'afọ n'ọdụ mmiri njem ka ọ gaziere onye nje ya gaziere ndị niile mkpere ekpere ise ma ezinụlọ gị na ezinụlọ m ise ezumezu ya na chimsa na ndị ichie ndị mmiri ndị iwu asị m unu gbagotere bazite ya n'ebe na mma n'ọnzụ ka ị na-ama asị m n'ọnzụ ka m na-ama ọwa m na-akpọku ya uchi gị na-akpọku gị bụ chi mba Oyidi ka ọ bịa tụọ ma nzu asị m gị bịa ma nzu na ọ ga-enwe Ezenwanyi Ugogbe Oyibo na mụ bụ Ezenwanyi Ugogbe ị Oyibo na-amụ ya nzu tata bụ abụ na nna ama gị nzu tata bụ abụ ka ị na-amụ ya nzu n'ọgbọ na nna ama gị nzu n'ọgbọ na-achịlị ndị ichie ichili ndị be ichie nna gị be nna m ndị ichie si ikwu nne gị ndị ichie ikwu nne nne na ikwu nne ma nne ikwu nne nna na ikwu ka nne na ike ọbụla egbe gị ike na ike ka ọ bịa tụọ nzu unu bịa tụọ nzu ka ọ meghe ụzọ ka unu mereli m ụzọ n'isi onye ijele ọlụ n'isi onye njele ka ọ ọlụ dụlị ya na mma ka ọ dịlị ya na na mma ị na-ayọkwaba nna ayọkwa unu n'isi ezinụlọ gị n'isi ezinụlọ ka ọ dụlụba na mma ka ọ dịlị na ị na-ayọkwa nna ayọkwa ndị bụrụ ibe ị na-eme n'anya ndị bụrụ ibe m na-eme ya dụlụba na mma ya dịlebe n'ọnya bụ nzu ị na-ama n'ọnya bụ nzu ramafu unyi unu mafu m unyi rama aghị nzu unu ma amụ na ị na-ekpekwu n'isi onwe gị na m na-ekpekwu n'isi na ọnụ ọ ga-adụlụba na mma ọ ya adịle m na mma ndị niile na-enye gị nkwado ndị niile na-enye m na ọ ga-adụlụba na mma ọ ya adịle m n'iru ọlụgụ n'ihu ọnụ m na ọ ga-adụlụba na ọ ya mma adịle m na mma n'ọnya ka ị na-ayọ n'ọnya ka nna ibe niile bụ ibe bụrụ ibe ị na-ayọ iwe ọbụla ndị ibe niile nna ka ọ fụtachalụ gị ka ọ ibe fụtara m na ihe ikwu ebe n'ọlụ na ekwe m unu n'ọlụ na ba ya emegheli gị na ụzọ unu ga-emereli m ụzọ ka ọ na-emegheli gị ụzọ unu na-emereli m ụzọ iwe nwee obi isi ike wee nwee obi isi uwe na-eso na-emelụ bụ ibe ba wee chọrọ na-eso unu wee na-emeli unu ihe unu chọrọ na ba na-emekwe ikeba unu na-emekwa ike na unu isi ba melụ gaba n'iru unu asị m unu melu gara n'ihu ọya ote edo na-edo ka iji asị m na-edo ka na ndị ị na-akpọku chi gị ana m akpọpụ bụ Oyidi bụ Oyidi na ọ ga-edolu gị n'oge edolu na ị na-ekwu ya n'ọgbọ na m na-ekwu ya n'ọgbọ ka iji kwue n'ọghọ ka m jikwu ya ọgbọ ka o ji adị ele ka o ji ya dị ile wenyite ọjị na ọjị ka iji asị m na ọjị ka na ị ndị na-awafuli ya chi gị ana m awafuli Bụ Oyidi. chi m bụ Oyidi na ya bịa tọọ ọjị gị bịa tọọ ya ọjị chịla ọra ndị ichie be nna asị gị m gị chịla ọra ndị ya ichie chịla ọra ndị ichie si ikwu nne chịla ọra ndị ichie ezumezu ndị ichie ezumezu ndị ọrụ ụmụ ọkpụ ọrụ ụmụ ọkụ ọra ndị agwụ ọra ndị arọbunagụ arọbịnagụ ndị ana ndị ana ogwugwu ogwugwu ngene ngene ka ba bịa tọọ ọjị unu bịa tọọ ọjị ezumezu gị na baanyị ezumezu gị na ba baanyị bịa taa ọjị unu bịa tọọ ọjị anyị na-ega n'iru ka m na-aga n'ihu ọ na-eme n'iru ka ị nọ n'azụ ọ na-eme n'ihu ka m nọ ọ na-eme n'azụ na ị ga-anọ ọ n'iru na-eme n'azụ ka m nọ n'ihu n'iru ọma ka ị chọrọ n'ọrụ ọma ka m ngwa ọgbọ solo ọgbọ lee asị m na ọba solo ya taa n'otu ka ị taa n'ibe unu taa n'otu ka m taa n'ibe n'aba Chukwu na ndị ichie n'aba Chukwu na ndị ichie ise ọya fast agile yili ya wefute ili ya n'ọjị ka ị gbawara asị m na ọjị ka m gbawara Oyidi wu chi gị asị m na m na-eje gị bụ Oyidi kpọkụ bụ ọra ndị ichie gị na baanyị na-akpọkụ ọra ndị n'iji ichie ile ọjị na-eji m ile ya bụrụ gị ile ọma ya bụrụ m ile mmanụ anwụ ile mmanụ nwoke bụba gị n'anya nwoke bụba nwaanyị bụba gị n'anya nwaanyị di ya enyela gị aka di ya ị chọrọ enyela ndị aka. akụlụghụlụ Achọrọ m ndị ọchịje ịma aba na ọbịa egbu ugbu onwe ọchịche mma agha na ọbịa ebu mgbu onwe onye si na nke ị na-eme ghere nwe isi onye si na nke m na-eme na ọ ga-etinye isi ya na ọ ga-etinye isi nke ị na-eme wee nwee isi Nke m na-eme onye asị na wee ọghara abụ n'iru ya onye nsị na ya na ọ ga-eme n'azụ ya na ọ ga-eme n'azụ ya ọbịa igbu ya egbu onwe ọbịa ibu m ya egbu o onwe ya metere evu o metere ya evu ọya ya si na ọjị gwa gị ka ọ dụ wụọ ya asị m n'ebele ka ọjị isi n'ọjị gwa m ka ọ dị oge a n'ihe a na-ekwu eghegola anya oghe ọ sị na ibe a na-ekwu okwu na a na-agba mbọ ya bụ na-agha m isi a na-ekwu ndị asịrị nọ ndị asịrị na-agha agha bụ isi ndị asịrị nọ na-agha m isi na-agha aghakwaba isi babụ ụmụ nwoke a ga-aghakwaba bụ ụmụ nwaanyị isi ndị na-eme nkwutọ ngwa welu nke ebe a
ọya ka edozie ya mma ka ọ dị mma welu nke akwa nke kwa cheli nke kwa nwoke ngwa welu nke ngwa welu ba na abụ jikọdo onye isi ngwa welu enye ya n'ọgbọ ọ bụla na-ewetara iwe mmebi asị m n'iwe ọmụna ga-eweta m iwe mmebi ndị nkwutọ ndị ọnụmọnụ ndị mụ na gị mụ na gị ayịra ndị mụ na gị mụ na ibe ya jezie mebibelu bụ ibe ya jezie mebibelu ya jezie mebili gị ibe n'ọnya ka ị na-enye bụ ọjị ibe ọma ga na-akpọ gị iru asị m n'iwe ọma ya na-akpọ ezinụlọ gị na-akpọ ndị bụlụ gị n'anya ọbịa ya egbughị ogbu onwe ajọ ọgwụ nye na ọgbọ ọya ndụ nke bụ nke ya ata nke bụ nke gị ọjọọ ngwa ihe n'ọnụ na-eme ozugbo n'oge adịrọ na mmanya na-emerere anyị na-enye ndị ichie mmịa na-enye chi gị mmịa na-enye ọra ndụ mmiri gị mmịa si baba ṅụọ mmịa n'oge ewu nwa ba na-enyeba eze nwaanyị ugogbe oyibo ndụ na-aṅụ na ṅụọ ndị aṅụrụ aṅụ wee na ọbịa ngwa ichie ya weta mmịa ndụ mmiri enyeba na-eme ahụ ewelu nke edoro n'ụtọ ka ị chọrọ n'ụtọ ga-atọ ire nne gị na ya atọwa ụtọ unu ga-atọ ụtọ iwe ụtọ mere na eke ya mere n'oye ya mere na abụ ya mere na nkwọ ụzọ ọbụla mechiri emechi ba meghee enye ma iru ọlụ ma na ezinụlọ na ị na-ayọba ka a meghee enye ọya nwụrụ nke gị ọya kwuchie ya weta nke n'ụtọ ga-atọtọta ibe n'ibe ụtọ mere gị na ya atọ ụtọ na eke tọọ n'oye tọọ na abụ tọọ na nkwọ nọọ ibe ị na-ayọba ụzọ gị meghe ụzọ ndị na-alụlụ ọlụ ga-emeghe ụzọ ezinụlọ gị ga-emeghe dụbụlụ ibe ị na-eme n'anya ụzọ ba meghe ma ndị na-akwa gị emo na isikwulu ụzọ ba meghe kama onye ahụ cheele gị ọnwụ bụrụ ụzọ gbuo onye ahụ cheele gị ọdịda bụrụ nke ya onye ahụ cheele gị ka ị gaa n'iru ya wulili osimiri na osimiri anaghị ata ata ngwa ṅụrụ nke gị akwụche weta biskit na-eme ọsọ n'ọsala ka asị m n'ọsala ka ị na-eme ka m na-eme wawa ụmụazị oromere ndị otu ọgbanje onye ọbụla bịa kelee oke nke ọbụla i mere ka ọ gazie onye ijele ọlụ ka ọ bụrụ ya odo n'igwugwu otu ghara ịgbazi n'ọnya ka ị na-ayọ kpofta ọya weta ya nọ si n'etiti ebe weta ya nọ n'oyibo abịa ka ị na-enyeba ọ bụ ndị oroma wata ya meghe ụzọ ịlọma n'oge ka eji na-eji aga n'ogwu n'ọnwa iwe dị oge na ba ba meghee ụzọ ịbịa n'elu bie n'ọnya ka ị na-ayọ ngwa wenyite ọgbọ gị enu na iji ọgbọ n'aka n'ọdụgoro na mma na eke n'ọdụgoro na mma n'oyi dụlụgo na abụ ọya metụ ya n'ala wenyite ya n'aka nke nna onye si na ọ ghara adụlụgo na mma iwe ọbụla bụ ibe onye anwụcheli n'isi mmụọ na ndụ ya ji emebe onye ahụ ọbịa ya egbu ugbu onwe ọya wenyite ya ọzọ n'ọdụgolo ezinụlọ gị na mma ebe ọbụla onye anọ na ma ndị n'obodo oyibo ma ndị nọ n'obodo iwe ọma ma elu ọya metụ ya
na ọdụgolo onye nke ije lụrụ ọrụ onye nke nje lụrụ ọrụ ọ dịgoli ya na mma ọ dịgoli ya na mma ịchọzikwa ọ bụ na ịchọpụ isi na ọdụgolo anyị na mma mbọ ire anyị a sị m na ndị na-akwado ma ndị na-ese m na ọ dịgolo unu na mma iwa m na biwa m unu na-ayọ ya lute unu aka ọwọtụla ọwọle Ezenwanyi Ugogbe Oyibo anyị ekene ọnya bụ Ezenwanyi Ugogbe Oyibo ọnya omego nke ọnya bụ ọgwụ ahụ a na-agwa ọgwụ ele ka esi agwa Chukwu okwu ọ na-elu Chukwu ntị na-agwa ndị ọgbanje na-elu ndị ọgbanje eziokwu so na ọgwụ ahụ dị ibe ọgwụ ọ ga-adoli anyị ise ọbọsọla ọbọla ise